Ọ dị mma ndị be anyị ekene unu. Onye unu na-ekiri ugbu a bụ Ọzọ Chimereze, eze dibịa na Ụgbọọka, bụ onye a na anyị nọ na-akụziri anyị ihe gbasara dibịa. Ọ bụkwa dibịa na onwe ya, bụrụ oke dibịa, bụrụ ọzọ n'ihe gbasara ọdịnala. Tata na nke a unu na-ekiri ugbu a, anyị ka nọkwa na nkụzi ihe gbasara dibịa na ihe miri emi gbasara dibịa, ndị bụ dibịa na ụdị dibịa anyị were na ihe nwere ike ime. Ọ gwago anyị na dibịa nwere ike isi na ahụ ya pụọ, ma ọ bụ nwụọ udele, o nwere ike iwu tobo, dibịa nwere ike ịnwe anụ, dibịa tozuru etozu nwere ike ịpụ na mmụọ jee obodo oyibo na-abaghị ụgbọelu. Ọ bụ ihe ọ kọrọ anyị. Anyị ka nọkwa na nkọwa, mana nke taa ọ ga na-akọwara anyị ụdị dibịa anyị were, dibịa one ka e were, gịnị ka dibịa nwere ike ime, na ụdị afa dibịa na-agba. Ọzọ anyị ekene gị. Nwanne m, ekenekwe m na ụmụ Igbo, asịkwa m Emeka mekwela anyị ụbọchị niile nke ndụ anyị. Onye fụkwala eziokwu n'anya, ndụ bụkwalụ nke ya, akụ na ụba bụkwalụ nke ya, ihe akụ na ihe enwe enwe. Ya dịrị ụmụ Igbo na mma ebe ọ bụla ha nọ na. Ọ dị mma. Ndị ọzọ ya na ọzọ nọ na onyonyo ị na-ekiri ugbu a bụ ndị eze nwanyị nakwa ndị ụmụ dibịa ọzọ. Ewe ajụjụ ndị mmadụ na-ajụgasị, ha ga-eso wee jụọ ajụjụ a ka eze omenala na Ụgbọọka, ya bụ Ọzọ Chimereze, wee na-akọwakwara anyị. Nke mbụ, ọzọ ịkọtọrọ anyị ihe gbasara dibịa na dibịa ụdị one nwere na ụdị afa a na-agba. Anyị ga-achọ ịmata ha, onye tozuru dibịa na ụdị dibịa ewere. Dibịa one ka esi ka na-ewere? Oke, ekene m unu Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu. Ihe m onwe m madebe elu bụ ebe ọ ka gadebelu na ọgwụ ugwu nke m bụ 21, ya bụ 21 bụ dibịa, bụ ụzọ dibịa enwelu. Ụzọ dibịa enwelu, ya dibịa dị iche iche. Mana ọ ga-ekwe ka anyị ghọta taa. M ga-akọwala unu obere ihe wee nyechie unu ihe eji ama ha, dịka m onwe m si wee makwalụ ha. Na ọ bụrụ na ịbịa n'ụwa afọ a dị ụzọ 18, ya bụ 18. Mana n'ịbịa n'ime 18 anwa, enwelu ndụ nke bụ mgbamgba, nwelu ndụ nke bụ ezigbo afa. And otu akwa ka eji wee nwee ezigbo dibịa, nwekwe mgbamgba dị na dibịa. Ka m weli ya kịta, onye edeelu ihe nna ya bụ oke dibịa na nwanne nna ya bụ oke dibịa, na ọ mụtara ya amụta ihe mgbọrọgwụ na-alụ. Dịka anyị si wee nọrọ kịta, ihe a bụ osisi abọsị. N'ime osisi abọsị a, o so n'ofu ihe eji akpọtuchi mmadụ n'anyanwụ. Enyi na-eme ya, mmadụ mụta ya, nwee ike idebelu gị ọnọdụ chi. Ịchọọ ịgasị na onye a na-edebekwa ọnọdụ chi, o debe ya ọfụma ọfụma, ịgakwuru ya, ị ga-asị na ọkwa dibịa. Mana nke bụ eziokwu bụ ọ dibịa, maka na ọ maala usoro eji eme ya bụ ihe. Mana enwe ike ọ daa n'onu mmụọ, enwe ike ọ daa afụ mmụọ ọtụtụ oge. Dibịa agụ bụ onye na-edebelu mmadụ agụ ọtụtụ oge, bụ so n'ebe ahụ ka ike ya dị gadebelu. Ọ mahụkwa ịwụ afa dịka onye agụ dị n'arụ. Mana ịbịa ka o debelu gị ọnọdụ, debelu ndị agụ gị ọnọdụ gị na ha, o debechie ya, ọ ya ha akwụ mmiri, ọ bụrụ ihe ekwuru ka emelụ, agụ ebinye wee gaba ọlụ. Ọ bụghị maka na ọ na-edebe nwa agụ ka ị ga-eji wee gakwu ya si na ọ bụ dibịa, ya na-enegodoro gị anya wee malụ gị ụzọ gị ya esi welu dị, ọ ya ha afụnwu ya, dibịa agụ ka ọ bụ. Enwekwara ihe onye nke na-agbakwa nke akpọrọ afọ agụ, nwere ike isi na ya na-asị gị na ụwa gị nke ọzọ na-ekwe ihe melu, na-ekwe ka isi onye anwa si wee nwụọ, na-ekwe ihe ịbịala ime n'ụwa nke a. Ọ na-afụ ya, o eziokwu na ọ fụchara ihe anwe niile, mana o nweghị ike, ume ya ezughị isi maka na ya bụ dibịa na-agba afọ agụ ka ya ga lụọ ọlụ gị alụọ wele, ndụ maka ya ga lụọ bụ olu gị mbụba ego, ndụ maka ya ga chụọ ọlụ gị aja obono mmadụ ji adụka wee nọka. Na ọ bụ ndị ma na ya nwa abụgolu dibịa ka ya kwatazie ngwongwo eji eke ndụ mmadụ, maka na a na-ekekwanụ ndụ eke. Enwekwelu dibịa na-eke ya bụ ndụ. Ihe ọbụla eme na-egi ọ dị ka ijele. Ijele bụ gịnị? Ijele bụ onye enyere onyinye
nwere ike ọnwụọ kịta efu ya na ọ nwụrụ n'ụzọ ọkụ a na-elu n'ime abanye obinye dịkwa ndụ ọzọ wee gaba ebe ọ na-aga. Onye ka ị nwere ike ịfụ na ebe ijele na-aga na ọ nwụrụ n'ụzọ ọ bụrụ na anyanwụ tigburu ha, mana ịpụtazie n'ụtụtụ ịfụ na n'ọtụtụ imirikiti bụ ijele anwa nwụrụ ebinyegokwu wee pụọ ọzọ. So ọ bụrụ na-eke ndụ gị eke bụ ndị nke maara ya, dibịa na-eke ndụ anwa bụ dibịa ugene. Dịka m si wee kọgolu unu, ọ dibịa ugene bụ dibịa. Dibịa okpokolo mbe bụ dibịa na-achụ àjà, na ọ bụ ụfọdụ akpọ ya dibịa okpokolo mbe, na ọ bụ dibịa anya nzu. Ọ dibịa na-achụ àjà. Ka o ji achụ àjà bụ gịnị? Akacha alụ gị àjà bụ ndị na-afụ ọfụ. Ịbịakwute dibịa na-achụ àjà bụ nwa dibịa okpokolo mbe, ọ kwụọsị ngwongwo a niile a sị na ị ga-akwa wee chọọ ụdị àjà dị otu a, akara gị na chi gị ọ ya anabata ya? Ọ sị ya mba, na ọ bụ ee ka ewepụkwe nke a na atinyekwe nke a n'ọrụ a ga-eji wee gachaa ọrụ gị àjà, na nsogbu ga-adịkwa ya wee wepụ ya. Agbanyeghị na dibịa bụ nke fụlụ na ọ bụ dibịa afa fụlụ gị bụ ịgbalụ gị afọ asịlụ na eyi atinye ihe dị ụta ya nwe ga-ewepụ ya, and ọ chụchakwalụ gị àjà ọmaga, maka na ebe nke o nwere ọnọdụ. Dibịa ugene na dibịa udene bụ ya bụ agbata dibịa na-abụ kachacha wee sie ike, maka na dibịa bụ nke udene bụ ya bụ ọtụtụ dibịa a na-asị gị na udene kara aka na-amapụ ozu afọ. Dibịa udene nwere to do with ozu, o nwere to do with ihe nwụrụ anwụ, bụ ya bụ ebe ndị ọtụtụ ofeke amaghịzi ebe asụlasụ debere ọdụ. Ọ dibịa anwa nwere ike ịsị gị na ebe ọ bụ na ihe dị otu a melụ, ka a gaba n'isi inyi ebe enyiri Okeke Nwokafọ, ka a ga were ebinye ude ọgwụ ojii, were avụke ojii, were ihe dị otu a wee ga kponye ya ka ọ ga nụọ ya na ọdike ka ọ bụ na ndị mmadụ na-achọzi ịbịa ọgụ n'obodo a, ka enyi ya mma, ka enyi ya ubene, ka o wee nwee ike wee kunye. Ịpụtazie ndị agwa bụ ndị chọrọ ịwakpo obodo anwa pụtazie n'oke, ha na-afụ na enwere ihe na-eme ụfọdụ strange ma na-egbukwe mmadụ, ha enweghị choice than to retreat. Enwe ọtụtụ ihe ga-adụ ebube ị ga-eji wee maa na aka mmụọ abata gị ya. Dibịa nwere ike ọchịpụta mmadụ na-atọ na ọba ịnọ, inye ha awolo, ọ bụla awolo udene ka ha chọrọ, onye unu ihe unu ga-eri, unu richie ya na awọ udene fenye, mana udene ahụ abụọzi udene, ọ mmadụ ka ọ bụ, wee ga n'ebe ndị ilo nọ na ka ha si wee nọrọ. Ochieta azụ ọkpọlụ ndị nke bụ ndị chọrọ ịga ebe ahụ wee gaba. Mana dibịa ugene bụ dibịa ikuku, maka na ikuku na-achị ụwa mmiri, na-achịkwa ụwa enu ana. Andọ ya melụ na ugene na-aba mmiri, o ugene ya akpọrọ mmadụ baa mmiri, ọ ka dị ile ruo echi gị na ndị nọ na mmiri azụ ahịa. Ihe m ji wee kpọọ ya nọ ịkpọ mmadụ baa na mmiri bụ na o nwekwara ike ọ bụla obere ụlọ ka ọ nụrụ, o ji aja ana aja ụlọ wee lụchaa debe ya. Ịbata si na ị chọrọ ka gị na eze nwaanyị kpaa dịka mụ na unu si akpa kịta, ị na-afụ mmụọ na-afụ gị. O wolu mmiri o kutelu na-asọ asọ, o fee ya ebe anwa, o wolu ọgwụ ọnụgolo anụ wụsa ebe anwa, ịzọrọ anụ ya ụkwụ, isogolu ya pụọ. Onye ọbụla batalụ n'ime rum anwa ama afụzi mmadụ ọbụla ọzọ. Ọ dibịa ugene nwere ike ime mmadụ na ọ bụrụ na e nwere onye ji ahịa iwu, efu ka anwụrụ ọkụ si ya n'isi na-apụ, enweghị onye ọzọ na-afụ ya, maka na enwegolo ihe o nyelu gị, ị ga-eji wee ma na onye a bụ ahịa iwu. Ndụ mana onye a bụ ego, na ego dị ya n'akpa, na ego anwa dị ya n'akpa dịkwa n'ukwuu. Enwe ike ọ chọọ ime ya ọsị oke ka ị welu mata onye na-ebupụ ihe o kwesịghị, na onye ọbụla ga-ebu ihe dịka 50 million 30 million wee na-apụ, makwa na ọ nwee ike ịbụ onye oshi. Ọ tinye unu n'anya, unu fụrụ ana onye bụ ụdị ego ahụ ekwesịghị ibu ya, ifu ya n'ebe ahụ ọ nọ na anwụrụ ọkụ si ya n'isi na-apụ. Ọ dibịa ugene.
o dibịa na-aba abụ ya bụ dibịa. O wee bịakwa na nke ọzọ bụ ndị mgbamgba dibịa. Dibịa na-alụ ọrụ otu bụ dibịa uke, o soko wee bụrụ dibịa. Dibịa mmiri soko wee bụrụ dibịa, bụ ndị na-aha mmiri na ọ na-eji mmiri, ha bụkwa dibịa. Mana dibịa ha agadebelu maka na ọ dibịa bụ dibịa ahụ ị nwere ike ịkwụ ihe, enwe ike nwere ka o ji wee jidelu gị mmiri, ọ gbapụ ya n'aka mmiri ezo, mana ị kwụrụ ya ụgwọ ka mmiri na-ezo na ị gakwu ya ebe ahụ amaba ya aka ntị mee ya akaja ọbụla dị iche iche, ị dịghọ ndụ wee nwaa ya anwa n'ebe dibịa udene nọ na ọ bụ ugene nọ. Maka aka ahụ ị chọrọ ime ya ọ bụ nọ at will, o nwere ike ị na ebe a gbuo oge ozugbo ozugbo na-emetụrụ gị aka na ọ bụ ọkwụsa gị n'ikuku ịkwụrụ ka osisi ebe anwa determine the time ọ chọrọ ka o wee release gị, whether dead or alive. And enweghị onye ọbụla ga-afụ na ọ dụrụ gị pin na ọ fụrụ gị powder na ọ na-enwere ihe o melu gị, mana aka ahụ iwetelu ka ị kwụọ ya ị ga-akwụrụ n'anwa. So ị nwere ike isi na dibịa ndị nke ọzọ dịka dibịa uke na-achụrụ ndị mmiri aja na-enwe ka ihe ụfọdụ si wee dị ịnụba ihe na anụba ọgwụ ịdọka ya akwa n'ike, isi after all n'itelu dibịa ihe. Yes, ọkwa dibịa mana ọ bụbeghị ụdị dibịa ahụ atụrụ anya. O dibịa ahụ bụ dibịa udene na ugene, bụ ya bụ dibịa ị na-afụ melụ ọtụtụ ndị na-eme vidiyo na-eme fim na-ejikere ejikọ gị na dibịa siri ike na dibịa na-eme alụ. Ọ bụrụ ha ncha na-eme alụ, kama na ike mmụọ ha ji dị ebube ma dịkwa ogogo. Maka ha nwere ike ịgwa anyanwụ na-agbara okwu ọ na-eme kịta kịta, ha nwere ike ikwu ebe ha kwuo okwu ha efuo. Ihe ịtụrụ anya na ọ ga-eme n'ụwa na-afụ ya ka ọ na-eme, maka mmụọ na-anụ olu ha, ha abụghọzi mmadụ nkịtị. Please subscribe to Kpakpando TV now for more videos.